Igbo Concept, anyị wụ ndị Igbo. Igbo Concept TV, anyị wụ ndị Igbo. Igbo Concept TV, anyị wụ ndị Igbo. Nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-anụ onu anyị. Ife ahụ Igbo Concept TV, and ọpụtago maka unu a nke na-eme ife onyonyo. Unu ga-agbanisi ike weta ife onyonyo unu na Igbo Concept TV ka helpụ unu, nyelu unu aka wee tinye n'ebe niile ka ndị ụwa na-afụ ya. Ife anyị na-anawụ only Igbo film. Ife anyị na-anawụ only Igbo film. And ife ọzọ anyị na-emekwa wụ maka ndị nke na-eme ife a na-akpọ talk show. Iwetakwa ya, anyị ga-anara gị ya wee tinye ebe niile, mana YouTube, mana ebe niile ọ kwesịrị ịdị ka mba ụwa niile na-afụ ife ị na-eme. And the Igbo Concept TV is all about ife ọ na-eme. Ọ na-egosi ndị ụwa ife gbasara Igbo. Ọ na-akụziri ndị mmadụ ife gbasara Igbo. So ebe ọbụla ị nọsi ike, n'oge na-adịghị anya anyị ga-ebido gawa n'obodo niile jesi unu ka esi alụ ife anyị na-ekwu okwu ya. Biko ka ozi a gbasasịa ndị niile ntị. Ọ nụrụ ka ala ibe ya o. Igbo Concept TV, anyị wụ ndị Igbo. Ọ nụrụ ka ala ibe. It is my imagination to say that we the African youth find it difficult to dance our traditional sound. It is a mark of sophistication to dance 24 in sound to shake, 24 in sound to help uplift any foreign culture. I attended a party one day. I told the DJ to play me African sound. He said, no. The music you have requested will not go away with the people. They are bright. I asked the DJ, who are these people here? Tell me. The people here, they from Mercury, even though they are from Jupiter. Let them dance, let them shake to African sound. DJ, baby, African sound. DJ, baby, African sound. DJ, give it to me, African sound.